biko megoro ka Ọhaneze mara afọ gị na onye bụ. Ọmụ Diamond Kitchen and Events Limited. Esi m Enugu wee bịa. Anyị nwa na-esi nri ọma n'ebe ọ bụla enwere ezigbo mmemme obi aṅụrị. Afọ n'anya maka afọ m kwado na kitchen ebe a sị n'ụlọ ụzọ eme na-asị megoro Ọhaneze ka obi dị gị na mmemme atọ na. Obi dịkwa m aṅụrị o. Because na ọ dịghị izi ịbụ ezinne. Ezinne wụ ife nwaanyị ọwụna tozuru etozu chọrọ ịwụ. Like ife aṅụrị ife inye Chineke ekene na mmadụ n'olulu. If ezinne wụ another form of celebration of life. Inwe aṅụrị maka ife ọma Chukwu mee na ndụ mmadụ. Nke ịdị ndụ fụ ọ bụghị mgbe onye ahụ nwụrụ maazịkwa ife a na-eme ndị a niile na-eme n'azụ ya. Mana nke ọ fụrụ n'anya taa ifukwuo mama ema na ọ dị happy. Ọ ga-adị gị na mma o. Ị ga-agwa anyị afịa. Afịa bụ Esther Obesie. Ọ ga-adị gị taa ka ọ na-eshizu. Ọ ga-adị gị na mma o. Anyị na-ajụ ọbụ na mmemme a ga-abịa na mmezu n'aha Jizọs. Wee na-asị na mbọ niile na-agbala mmemme a bụ afụfụ ọbụ okwu ọnụ ọbụ ije ụkwụ ọ bụ ihe ọbụla bụ ihe ntị na mmemme a jọbụ ka kwụghachi unu mmazikwa mmadụ n'aha Jizọs. Ọ nwere afọ a na-etu gị etu? Diamond Kitchen. Diamond Kitchen. Ego boze ekene gị o. The whole boze empire media na-ekene gị wee na-asị na ọbụla bụ mmanya ndị bụ nkwụ enu na-asị the kitchen ọ ga-adị gị na mma o. Ekene gị o. Thank you. N'eziokwu taa ụbọchị ọkụ ọṅụ anyị na-enye Chineke ekele onye pụrụ ime ihe niile onye mere ụbọchị taa nye anyị. Ọ dị taa na ya abụghị maka jụ eke mana ukwe mgbe a na-akpọgbu Jizọs n'obi n'ugwu Gọlgọta nne ya bụ merubere gịnị ọ nọ n'ebe ahụ na-ebe ndị nne bụ ndị sachara anyị nchi sama anyị hichaa anyị ga-ebu ihe anyị bụ n'ụbọchị maka ịgbaghachi na akwụkwọ ego na ihe iche na-ebu maọbụ ihe ịbụ nne gị hichara gị ọ na-abụ nle anya ịsa akwa nshi na ya na-ahụ mana ndị bụ nne na-asa ihe niile nne ụfọdụ anya imi a na-arụsisi nwatakịrị ndị eti ọnụ na ọdụkọ na-achụ aka ụjọ edololo maka ndị na-efute enyi ọbụbụ ya mana gịnị ka ọ ga-afụ ya maka ihe na-asị chie akpara gị ọ na-eji onwe ihe ọ na-eji ya gbọọ ndị na anyị na-emefu iyi ọja kwara abụọ iji wee hụ na nwatakịrị bụ ihe ọgụ ndị nne azụ Chineke anyị gọziri n'aha Jizọs. Ọnụ ụlọ na-alụ ọnụ ụlọ lụrụ n'isi ndị ụmụntakịrị na ịhụ ndị nna ọ gara ọgụ ofu ibu ifu o nwere sọnyi sọnyi nọ ịchọ ụmụ maka ihe ezi a ga-eji esi ndị nne unu na-ekọma ihe unu na anyị ọdịghị mfe anyị ga-apụchie anyị ọha ihe ụlọ ụlọ anyị Chineke anyị gọziri so n'oge echi elekọta ndị nwunye ọzọ pụrụ iche oge eji ihe nwunye ọzọ pụrụ iche oge eji agbapụta ha n'ebe oyibo ụtọ oge mmadụ ọbụla nwere uche n'agbanyeghị selo na agbalịsi ike ya na ndị ahụ ọ bụrụ na onye nwere ike ịgbadata ya ndị ahụ ma ọ dị mmụọ ntụ so anyị na-ekele ọrụ ụlọ rụrụ very much ụfọdụ ndị nne maliri okwu bụ akwọ magịrị n'otu make sure na nwatakịrị gụrụ akwụkwọ ọrụ ndị na-eri ha sayensị na ọnụ mmanya na-eri goziri anyị n'aha Jizọs. Ọ bụla mgbe anyị batara Jizọs ga alụta nwaanyị ndị nna anyị kpọrọ anyị nne onye na-ebi nwụrụ nwunye abụrụ ya nne n'aka. So this year ihe a na-elebara anya bụ ụmụ nwaanyị ndị nwere okwukwe women of faith and issue from Maria na
Chineke mọma wee onye egwu Chineke wee na-emere nwanna Pọl kpọrọ ya wee chọpụta na-enwere ihe dị iche na nwatakịrị a. Pọl wee chọpụta na ihe kamara dị iche onye nwere ọrụ ma ya amadị rụrụ isi Pọl wee na-anya ọma ihe a ọrụ ma rụrụ isi etesọkwa ya eji onye egwu Chineke ike. So ịhụ na nwaanyị Samaris so nwaanyị n'obodo ndị eji mmanya isi a kakị ha na-amụta ọga chetara ọrụ ọbụla onye ọbụla na ndị na agbara akwụkwọ ije okpukpe ka sere aka nwaanyị tenancy use wee dara ike ọbụla ịmụ nwa yes ọ gasịrị oge ịmụ nwa ebe ọ gụrụ ya onwe ya kwesịrị ntụkwasị obi bụ onye kwesịrị nkwa ala maka na ọ kwere na onye nwere nkwa bụ Chineke bụ onye kwesịrị ntụkwasị obi. Anyị esi na abalị ya ọ kwere ihe mgbe abanya ọmụma ọchị na ọchị na ebe osisi ya ị na-achị ọchị ị na-ada ọchị ọzọ ya chapụ ọchị ogide ọchị ụtọ ya na n'iyi onye okwe nkwa ego ọ ga-asụ gị ọsọ ebi ma ọ bụchi ego ọ ga-enye ma onye kaị tụkwasịrị Chineke obi ebesi gị n'ebe Chineke nọ o wee ree na abatakwa nkata ha ma na ndị oge nye ya bara nkata abatakwa nkata ka a ga-esi wee laa Mọdekai na ndị Juu n'iyi o wee rụsịa na akụkọ a na-agbasasị Mọdekai wee lee ha nke agaghị adọwa ubi ya ụkwasị ntụ Daniel na Gates. Otherwise, the money can not be free. Mana. Everybody gets used to what they choose. They know that's the teaching of August. Mana. How would you get that? I never put it in how about me. Oh, we keep it up yet. Mana. Over wisdom to hear. We see you well. Kayana Esther. Chapter 4. Esther 4. From verse 15. Esther wee sị ha zaghachi Mọdekai okwu sị jee chịkọta ndị Juu niile ndị a ga-achọkọta n'ime Shushan n'afọ a na-ebukwaranụ ọnụ unu erikwala ihe aṅụkwala ihe ụbọchị abalị na ehihie mụ onwe m na ụmụ agbọghọ m ga-ebukwa ma n'ụzọ dị otu a ga-agbakwuru eze nke na-adịghị ka and sitting on over, I will eat Rosia. Today, how they should all of the Kayani, Nansuko, Newan, Mahi, and even I see Chile, one day in the room, when we eat you soon, no get about look up and never know it, you go get, look at you and so the town. Unagaho Jesus. Uri elelile tesina ndo wangu. Utaka ile kuisho wa ile. Uri lotu. Unagaho Jesus. Unagaho kocho. Akutaka ndo ofiri guru. Pamu geri guru ne bibono ofiri. Unagaho ndo ofiri guru. Unagaho ndo. Ngine. Pega a bola, você vai
na disney agreche gi onye suru ke na ko ile gi onye na yo bota ko ta ile se ban di bunne gani ruchire ke ni ko ni ko ni ro ko ni ko ni so o we an su ko ne ro ha ko ro ma de ko mo ma ni ro we ka kwa ha de ka na ko Lois, Eunice, Sarah, Rebecca, Deborah, Paul, Fuma, and your son, Mary, and John, Sino Producer, Kalika, and your man, I will go on, nothing and then you'll like it. See Jesus Christ for your name. I'll see.
Peter, a presentation by ACN. We ACN, people, for those who particularly are not of God, but hallelujah. Let us all sing verse 1. No more. Oh, my young kilo, she provides people also and a portion for her main service. She considers a few and by it from her profit she plants a layer. She guides herself with strength and cemented her heart. She prepares the opportunities to do and allows the Lord grow out of her life. She spread out her hand to the midst of her hard road this village. She extends to the poor, she reaches to the needy. She is not afraid of slow her household, for all her household is clothed and scarlet. She makes a tabernacle for herself. Her glory is fire on body. Her husband is known in the gate. When he sits among the elders of the land, she makes a nice garment and solution, and supplies of flour for the matter. Threads are all her clothes. She shall rejoice in the night to God. She opens her mouth in wisdom and on her tongue the law of kindness. She does not eat the bread of her idleness. Her children rise up and call her blessed. Her husband also and he praise her. Many daughters have gone well, but you excel the Lord. Jack is the beautiful and beautiful baby, but a woman who fears the Lord shall be praised. Give her the fruit of her hand and let her walk please her in the day. Thanks.
versus altar. Mana gani na ko kai kwadote altar versus altar. Kwa kai na kwadote ndapo gani. One
what they do, you will come out of it. I am letting that. What did you now? I give all. Already is here. And then you will fight. I am the happen. So, see, it's not a young man. I don't want to be able to do. Jidaka, say that to go in one as a bear. Praise the Lord. Hallelujah. The solution ground. I start again on it. Somebody come and be my husband. The youngest guy. The only ambassador, Harvard. Look how that is do. How do you do that? Look at Lava Data. How the ambassador? No, I won't want to marry. I said, we have to men and I had Praise the living God. Because I got I don't want to know. All the soul I saw the put us Lord the Lord. Praise the Lord. Praise the Lord. I think you actually Ikenes, Matthias Anglican Church, or my own church, and our church. Obviously, forever, this is what you want in the other level. Even the last election, now I'm on my own church. Yes, going to church. So we go we are praying to grow politically because I grow to the benefit of this church. At the same time, what we're going to recognize and I want to also announce it. I were the current elected chairman of Youth Assembly of Nigeria, Oti Batata. Youth Assembly of Nigeria, I'm going to Georgia, in the person of Mr. Otuo Oyachana.
people they will use the opportunity and announce it. So people will know that I appreciate it. Alright, people, the former leader of the Legislative Council, Royal Senior Microphone, as the current councillor, and all manner of honor, upon the highest money, but politically oriented respect, and I want to appreciate him for that. He did that so much. So people, ask for this authority, and then there will be some of 50,000. Before I got my other brother, I will people, but I will also send a message to him. I believe that Lord has supposed to bring the resource of 50,000. So, Kalau biasa kalau dia, aja orang tak sadar cash. Praise the Lord. I'm grateful. This is my church. Though we grew up at Holy Trinity, this is now our church. On behalf of Ibn, because my white chief, my younger brother, my younger sister Maria, myself, and even Dr. Martin, all of us will give the church 100,000. So I want to appreciate the support of 50,000. It is all 20,000 naira. Email. So we celebrate the Morris support this year. On behalf of the Youth Assembly of Nigeria, Ojimu Bachaka, and Enugu State, it is a little of the total of 10,000 naira. Amen.
Thank you.
ọkpọrọ gị bara iwu ụlọ sị gị uche gị dịkwa ya onye kpọrọ na ga-enyere ha ọrụ ahụ so na ndị mbezie na ndị enyi oge ha n'aha Esther ezinne Esther bezie a transfer go 500,000 naira. The sum of 500,000. Chineke jiri anyị na-akwara ngwa ọrụ anyị hụtara anyị na ụlọ na nke ọma bọsị Chineke ihe niile o mere m ndụ ma na mmechakarị mmadụ mmechakarị anyị nkwado ọbụlụlụ gbahapụrụ mmerote erote Chukwu darụ onye agbalatara nne darụ Chukwu na-akwụ ụgwọ Chukwu ga-agọzi Chukwu ga-agọzi Ndị villages again, my Let you have that glass, Anna. Glass. That's a kebab banana. Any this year, Sana. They are
God. Yeah, for mine.
Foto de interesse. Ame na ya ka ba ho ho.
Pero más no acabado.
Minister Panama from Odropanizio. Chineke, today a wonderful day for Mommy Ezinwai. But OGB people are going so can you take something? Please. Because before Papum no how will I go? Panama Kaha Zawalo or Ahondon and Nunu Obesia. Because they go make Chakobia. Money day. Cycle everybody, see coach in Yazalo. I got Monday Dalabia, Monday Bugayon Zawabia, Mamma Dalaketa Ekele Meuno, Kenon Monwen, yes, Kenen Dinonazo, on the packaging of the meme, will address where Danolo. I can let on a mango, Hamawana mango Dada, yes. I can't be put on no, can wake an phone, like Wednesday, Wadi Conwendo, Kule, Commandant Mother no here, yes. I've found somebody called Hakim. A very good friend of Oyekane Bueha, Oyoma Gaddafi. Can the Kono Fumaya, I cannot do Koyene Hakim. Hakim, a brother here. I'm not to you. It's very good to come on to Sando, but Sunday, in a little so, thank you, welcome. So, I actually want to yes, what is what it is? So, I want yes, okay, why is your number walking law? This is one of the book. It is an hour. No, I have to look at Hi, Ogonka Karaka. Welcome. I can own Mominaya, Botani, or Dafuquia, Boroma Biani, Echuparamano. Momina Buna Potaloge. Apotaloge Buna, sitting a buru. Can you remember never my I asked my mind, no, we seek a kind of Jesus. Thank you, God bless you. I can know. Mommy, okay, one. I'm going to see you. We have
Obi ya akwa ko we kinye space ni na mo. Oko go le mi fe go o le fe mo mi ego. Ife pa la ni fe akama o. Yes, and the video one. Ogo kala ka le mi fe ku. Ogo go na ogo le ku. Ogo lo be se. Ezigbo mmadu. Na wow. Ogede ana amaka. Mom is a mom, not the mama, What's the one with the top of the Namaya? Or get it again on the Canaya. In other places, it would tell or get about also 5 pieces. Where was daddy? Dalo, the point of the man who said again, but don't put it. Because they're gonna the Ghana Lego space. I follow okay, it's bottom mado now, could be battle. I'm talking about the natural Gafa. That's your upper. Sure. Thank you. Upon I want cake just like this. And you wake about 10 minutes dancing with our mother. About just 10 minutes dancing before me no Gaddafi watcher. Yes. So I got a cake and that you can join all the Ghanaian account to ego. Oh. Ine kana carry mommy. Yes, give me with our mommy. Yes. Thank you. I follow. Babo yo boyfriend, but no. Welcome sir. Adam lawyer yankem. Keleram yoji. One night kede. Happy Sunday. Hello. Well done sir. Ekaraka no. This one in Fanalo. Yes, because to put Ayawa cake on the room, mommy, before mommy got that like this, shift here, yeah. Sure. So there's in there. Yes. I think I must say so before when they try it. When you go, yes, I was in what I clear. Can we say of ma? So more money, Kana Galiego, Honorable Bessie, Obona, OGB, Onyenko, and Ewu. Ego na Puneno, you know when kind of location, yes, Utaki is area location. If you want location for Honorable area, just like this. Yes, yes. Don't pick them on leave just stay away. You have no chance, so Montakere, Mommy, one also. How much is money on your what the level? You know, every message to buy a work, get that free. Heavy bar, what the bunko, and then we'll go, Monena water. Monena water, get up in the normal. Okay, there, a good apple. A good apple. Well, I can't get not to my castle, when another than Manaka. Poteka ebe mo ni iye go ni ofu wa ko ga mango. Don't pick anybody. Kende na tutu ego a kende tutu. Acho mo ma de tutu me ego get chance. Na bo. SS na photo ai nwere onye photo. All the work na eme 100,000 na Pentagon. Yes. So only Gaddafi spend 100 honorable to pass for 100 or 200. So I got what cake mommy tinye aka na mma, mommy tinye aka na mma ezinne. Ezinne biko all Facebook ka ina eme ife mmadu. Amakande kije lolo Engineer Austin biko me no say so. Hi, let's go there. Go back. Now, one engineer ebube. Okay, US because Jesus Christ before you got ferry. Koala aka. I know.
Look at the
Gaddafi Oyago. He made like Gaddafi on the he made mega abuse. Gaddafi he made mega abuse. In the Diego your brother OGB. Honorable. I'm to want to be in the Mando. Fedico be in no dice if it was the phone country there. Yes, I met my nose over. Yes, yeah. I met my nose over here. Ponyetara Mobil GB. Yes. Special number for people. Apanko Biafra Egoelo. Wajaba. MC de la lady. Thank you. I had to go ready. Oh, you. Who the hell? Oh, did you call Charles Keller? They are performing. OGB. They are calling out Galayeneku. Eventually, I can go and get GB and get some Ghana. Yeah, baby, no more. Yeah, look at him, man.
Nigeria.
Honorable
ga-eje zuo ike na ọgbanigo since ọ nọba n'ezi ọ ga-abanye n'ime zuo ike 6:30 p.m. kụọ sha ọkụ esi isi ozugbo nwanne anyị emechigo so ya bụla ị na-eri ya ọsịsọ onye fesi m kwuo ndị ogene ọbụlọkwa ifekwu ka a na-eme unu ọgbanigo unu na-agbakwu na ego gas na ohie ejesi akwụsị ozuola tụwale ọgịdị ozuola sure. You can do it Ozola, thank you. Ozola. Is it Ozola?
Like
Because I'm going to have less Malafagel on you. Okay. No, women get with this here. I got taken a mile. Yeah, thank you. Because what I had as if you got again is no man starter. Okay. I'm going to go best here. It's in the best here. Can't tears in there. I won't wear. No more, I won't do one keys. I wait my own keys and over I can hang you. Yeah, I got taken a mile from Mumbulamba, West Nozuka, and that's not going to do Namana Jesus. Because when I let the copy the guitar, I won't ask you what a parent, they will be them, Ben Amandacha. I want to get what on Kuya, Manata, I have with us, Kokwa, Amankuja. I hear Obutako, Makamada in Nondo, Noro, India more. Big the one who can't get to go get the town. As I tears in there, it might tears in now or all of us can't tears in there. And then I won't tears in there. And to put Jagoto Kajolo from Mam Jerry. As he gets in there. I'm no job in it. Nobody is behind them. It was Casey, you'll be the motor. No, you hope I'm going to call one who couldn't know I am. Witness, Casey may in the tears in there. Getting like a one off my. Oh, you hope I'm going to call. I can't get a car.
onye kwuo ndụ n'elu ndụ kwa ka emekwa nke ọzọ maka a ka ya emekwa ọzọ ekele m gị ọ ga-adị gị na mma anyị hụgwa ezigbo ahụ na ndị mmadụ abụgwa ezigbo ọtụtụ ama n'isi ya wee sị nọ na-ebi ndụ ya ọfụma maka onye adị ebi ndụ ya ọfụma ma ntinye ezi nne na wee na-asị na ga-adị gị na mma n'aha Jizọs Jehova ga-adịrị ya ndụ n'elu ndụ n'aha Jizọs o nwere ihe ọzọ dị gị n'obi nwere ike ịgwa ọha na eze n'ụbọchị taata ihe nwere ike ịgwa ọha na eze gbakọrọ taa soro anyị wee nwere ọṅụ na etiri nne m ezi nne onye ọbụla gọmiti ya gbakwa n'ọsọ ndị a biwe ndị a bi ọgụma dịka n'oge ama ntụ anya otu echiri ezi nne taa ka echikwa ụdị emechikwa onye nwe ezi nne dịka ndị nne anyị ebe ọwụ na o si bịa ike ọzọ ihe dị mma ka ọ dị ọwụ ndị mmadụ ji ọgbakọ ọta soro anyị na-aṅụrị ọṅụ so ka aṅụ nke aṅụrị taa na ezinụlọ anyị ebe ndị bụ besie ka aṅụrịkwa na ezinụlọ niile bịara witness ya ihe ọma nke Chineke mere taa onye ihe m chọrọ ịgwa ndị ọha na eze ka onye ọbụla gbaa mbọ nwee ihe o gomitere taa iji wee gbaa ọsọ a ụgbọ ebe a na-agbarụkwa ebe a na-agbarụ mgbe ha mere nke obi aṅụrị ga-adịkwa ebe niile ma n'elu igwe ma n'elu ụwa weghọtago ekene m gị o nwere afọ a na-etu gị etu onweghịkwa afọ enwere afọ a na-etu m mgbe gara aga nkịta onweghị afọ ndị a na-etu m nkịta ọ ga-adị gị na mma o gwara ọha na eze chetara ọha na eze afọ gị ọzọ aha m Maazị Emenike Ubesie Maazị Emenike Ubesie ejikwa ụbọchị ekene gị o ihe ụbọchị Empire Media na-ekene gị wee na-asị na ọ bụ na-ebu mmanya na ịbụ nkwụ na-asị ide ka iji na ọ ga-adị gị na mma o na-asị na mbọ niile unu gbara mmemme ọ bụ okwu ụlọ ọ bụ taịm ọ bụ iji ụkwụ ọ bụ ego ọ bụ ebe ọbụla unu si wee tinye fọt na Jehova ga-akwụghachi unu mmaji kwuru mmaji n'aha Jizọs ọ ga-adị ka aja konchi na ezinụlọ na site taa dị ka afọ ihe dị iche na ezinụlọ gị na ezinụlọ na be nna gị wee na-asị na ọ ga-adị gị na mma o na-asị ide ka iji na ọ ga-adị gị na mma n'aha Jizọs ego ụbọchị ekene gị o ekene gị o